Nwoke mbụ nwa ya n'afọ dakpolu m si na ya ama nnọzi m maka na m ama mụnwu nwa. Akụkọ nchi kọrọ unu nya afụnụrụ m ihe ka ọ dị otu a. Afụnụrụ m ihe ka ọ dị otu a. Ofu nwaanyị asị m na ya nụrụ di. So di na-akwado ije obodo oyibo wee jebe ha ya tala hụ na ebe fa ga-anọ before ya wee jebe obodo oyibo. Ya ji ụmụ na-abụ. So kwana ya. On the process of ije obodo oyibo afọ di ya wee nwụọ. So ka di ya nwụzịrị, akwasị anya ya wee jebe ebe afọ ha ya tala ha ụlọ before o wee nwụrụ, ya na ụmụaka wee biziela ebe afọ. Na compound afọ na o wee nwa okolobịa na ebe afọ. The guy ya fụrụ anya tụọ na-ayụ ya ka ya na ya na-agbakwụba. Ya sị ya mba na ya chọrọ. Ịghọtago? So kwana ya. Ihe a na-eme. Mana ọ bịazịa na-ezukọ ụmụ ya ịfụnanya rinne. Na-ete ekike arọ ọfụ ụmụ ya. Then nwa ya nke pele mpe na-akpọ ya daddy. Mgbe ụfọdụ ọkpọsị anya ya na-asị anya kpọzili ya daddy, ya kpọbịa uncle or brother. Afọ ịghọtago? So o mezie fana abụ ka na-afụ onwe ha. Fana abụ like ya jesie bata mgbe ụfọdụ ọbụna ụmụazị nọ na nke ya eje kpọlụfa. Ọkwana ya ihe a na-eme na-aga nnọọ until one day ya wee dinela ana na bie na-alala ụla. Si this guy wee bata wee fịa ka ọ na-alala ụla wee dakpu ya. Wee dakpusie nye wee kunye wee pụọ. Pụta ụtụtụ kunye jebe ọrụ ya nwa kunye ifele na-eme emesi anya. Ya wee notice na o nwere onye ma ife menụ. Ya wee kunye wee jebe kpọta ụmụaka na school bata. Olu na mgbede the guy bata wee bịa wee yọbịa biko. Si anya biko ya gbaghalụ na ya dụ sorry. N'ihe a ji wee mee nye bụ na na-enega anya ya yọli agbụgo ọjụ ya yọli agbede na ọka gosie nwoke dị ya n'ime ka ọ wee kwelụ nke nwa na ya fụlụ ya n'anya na ya ga-anụ ya na-akọ nnọọ kọlụgbogo kọlụgbede. Ọ sị m n'eziokwu eziokwu na this guy na-enyeli ya aka. Na ọ dị enye ya ego mana ọ na-egote ndị ya na ụmụaka na-eli. Na o nwere mgbe fa nwere nsogbu denụ ọ yọọ enyi nwoke n'obodo oyibo si o wetachalụ ha ife. Ịghọtago ụdị ihe anwa. Nye negide anya ihe a ga-eme ka ekwe n'ife a ga-eme ya wee gbaghalị ya. So because of ihe anwa o mee ya wee kwetezie ya na ya na-abụ wee yibazia. So fa anaghị na na-esele onwe fa ibongi. Wee segide ibongi ya wee dị ime. Ka eduzi ime gwa ya na ya dị ime si omume ekwụla ọtọ gbanwee. Ya wee si ọkwesị na ị ga-anị ya. Ọ si ya duzielu nie ka o dujebe be nne ya maka na ọ sị na o dugoli eje be nne ya mana ọ na-abalị bụ ife ahụ. Ya wee na-asị ya na duto na chi ejigo na ya masịrị ebe fa je. Ya duli eje n'efifie ka afọ mami ya ka afọ ndị befa. Ịghọtago? Si nwoke nwe ebidokwedo iwe ike na aja. Ya yọli agbogo cha ya yọli agbede cha ya na ya na-abụ wee bido weli enwebe okwu. Okwu afọ ka fa na-enwezi olu one day ya wee binye wee sị ya na ọ bụrụ na o nwetere solution ihe ya ga-eme nwaanyị bụ n'afọ ya abatakwana maka na ọ bata na ya adị ya ga-atụgolie gwa ndị mmadụ ife menụ. This guy wee jesie wee bata wee golo ọgwụ wee bata. Mgbe m na-agwa unu ife anụnwa ngwa nọzikwa na 3 months almost 3 months. This guy wee chele ọgwụ wee chenya wee sị anya ṅụọ. Unu ama na this girl were ọgwụ ṅụọ. Ọbala wee bido egbu ya. So kwana ya ọbala wee gbabịa. Si the thing mebezie nye ka ya na-anwụ anwụ. Si the guy wee bịa wee sị ka ebuli ejebe ụlọọgwụ. Ya wee sị ya na o nwere ebe a na-eje ọgwụ ihe ọ chọ. Na ọ bụgodo na ya ga-anwụ anwụ ka ya nwụọ nọ ihe ọ chọ. And na ọ bụ na ndị befe nwalụ na nsogbu ga-adịkwa. So kwana ya ịgbagolu na ha wee na-eje from one ebe a na-ele ọgwụ ta ebe ọzọ a na-ele ọgwụ. Ịgbago try on their own. So wee megide ya wee nweta onwe ya. After 1 week mme na-agbụ ya kwụsị o. Ya na-asị ka ezi na ọ kwụsịzịla ọsịsọ fache na ihe niile adụgo mma. After the other week
ya nọziala ana ike ede mmiri ọ bụ ọkwa mmiri magolo ụmụ ife so kwanya ya wee tibe mkpu wee sị dị gị anya bịakwa ya duli ejebe ụlọọgwụ ọ bụrụ sọsọ na ike na-ede mmiri na ya na-esizikwa isi o wee buru ya wee jebe ụlọọgwụ wee lụọ wee nenesie nya arụ wee sị na nwa nwụrụ n'afọ mana ọ nwụrụ na ọ ka dọ n'afọ na-ele ọnya mere o ji esi isi na a ga-awụ ya afọ wee kọsịsịba ihe na ya n'afọ maka na ha ejiri ego fana abọsolu nabakwa faṅụsi ọgwụ benete obele oge bido until nye filrezie na ya na-adụ wik ya wee tibezie mkpu wee kpabazie anya wee kpọọ nwanne ya nwaanyị ha wee buru ya wee jekwa ụlọọgwụ ọzọ elu asịkwali na a ga-awụ ya afọ na o nwere any other means wee wa anya afọ wasị anya afọ ya wee nataba ka a na-ebe akwa na-ayị ya na-aṅụ iyi maka na ka a jezi chekọp wee na-asị ya na ịtụ ime ga-abụzi 50-50 ya wee na-ebe o wee na-ayị ya sị ya na o nwere ihe megide n'ụwa ka a hapụ ya na o nwere ihe megide n'ụwa ka a hapụ ya etele ugbo otele ose na ya ga-anụ ya na ọnya na ya na-abụ ebe ọ bụ na ọnya makpatara ife a so kwani ahụ so yọbakwa ya biko yọgide ya ịmagonu nye chekie kọndishọn ya nọ na ya chekie ife megonu ya wee kwalụ ụnụ ama na ọkwere nwoke ebidokwa libekwa ya ibongi again sebekwa ya ibongi again ka nna agwa unu wee segide ya ọtụrụ ime nke izizi pịa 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 nwa afọ pụọ ọtụrụ ime nke abụọ pịa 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 nwa afọ pụọ ọ dịkwa ime na-atọ right na Chineke sọkwani ahụ pịa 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 ọ dị ibe nke ịnọ na nke ịnọ apụrụzi nọ ime ya dọkịta ka a na-agwa anyị ife a getting to 3 months ọ na-amana dị ka ya akwụla ọtọ gbanwee mana bifo nya adị ime afọ na ndị mmadụ ebidogo gwabi ya okwu si ya obodo ewu oge ọbụla obulu onwe ya dọbala dị gị maka na ọ na-abụ dị gị bịa si ka fasa eyibo ngị nyajụ si obido shibe ọnwụ bido baba mba bido takalebe ya biko ịmagolu si nwanne ya nwaanyị wee babali ya mba ndị mmadụ wee babali ya mba si ya ka ife na-adọbala dis guy onwe gị chọọ ife ị ga na-alụ ka ọ na-achọ gị achọ were abịa nso maka na mgbe afọ fọrọ obele ife ka nwụsịa ka ndị befe maala ife na-emene ọkwana ya wee jee chọta ọlụ na ebe a chọtala ọlụ ya jebe monde ya bata Friday this guy wee sị na nke a ama mme si nwaanyị a ga-anụ anụ the guy wee sị na ya ga-akwụsị dị ọlụ ya wee sị ya mba na ya ma nkwụsị ọlụ si o wee bido sebelu ha okwu the guy ebidokwe baba mba obido chụba nwaanyị ya wee sị oke na ọ bụrụ na ị chọ ka akwụsị ọlụ na ya alụgo half na ị ga-akwụ ya ụgwọ half ya alụrụ ọ sị ya na ekwugo na ọ ga-akwụsị ọlụ ka a na-ekwuzidi ọ chọtago nwaanyị ọzọ ya wee na-agwa ya na ya dụkwa ime ọ sị ya na o nwere ime ọdụ na ya dụkwa ime ọ sị ya na o nwere ime ọdụ akwa ifugo ya wee sị anya bịa kpọrọ ya ka o ju n'ọgwụ ọ sị ya na ya na-akpụ ya eju n'ọgwụ na ọbụgodu na ọ dị ime na ọ bụrụ ya tụbara ya maka na ekwugo na ya ama mmụnwụ nwa in fact na ya ama nnọzi na ya chọrọ nwaanyị a ga-amụnwulie nwa na ọ bụrụ nke ama ntụnwe ime ka a ga-anụ na anụ ihe na-akọ na ihe dis guy gwara ya ọ sị m nne ya sị ya gịnị ọ sị na ya ama nnọzi this guy wee gbapụzi ya n'ụlọ ọ bata onye ọ bụrụ na ya nọ na ya batara na ihe ọ na-agwazi ndị mmadụ fachọọli ụlọ ebe a ga-ebi na ya chọrọzi ibi ebe a si na ya na-amakwuli ya ọgụ nnafa na-anụ ọgụ na ọ na-agwa ya okwu ha na ọ bụrụ ezigbo mmadụ ọkwa nwaanyị o kwelu nkwa na ya ga-anụ ya ọkwa nwaanyị o megara asị na ọma ntụnwe ime dịka ọsị bụ na ya dị ime yes na ya ejekwu n'ọgwụ chekie ya wesị anya bịa ka eje ụlọọgwụ si o wesị anọ na nke enyi nwoke ka a ga-eje ya wesị ya mba na a ga-eje n'ụlọọgwụ amarafa ka e wee test ya na ọ bụrụ gị na enyi gị nwoke kpasịa ya bịazi ya ka ị kọọ ihe ọzọ na ya chọrọ si ọkwana ya ọsị m nne na ihe ya nọ na ya kịta bụ na this guy ekwugo na ya ma nne ya maka na ya ma mmụnwụ nwa afta ihe niile o melie afta afụfụ niile ọ tara ya na ike kwụọla ọtọ wee gwa ya maka na ya bụ nwatakịrị 24 years na ya dị 24 years before di ya wee nwụọ na ọ ma na o nwere onye ga-anụwuli ọgụ si m nke anọ kịta ife na arụ na anwụ anya na-achọ ka ya nwụọ na enwere ego na onwekwa onye na-enyeli aka ọ sị m mana this guy anwụghị iyi na ya ma nne ya na ọsọ ka ọ na-agbazi ọfịa omela ọsọ mana mmadụ ka ya bụ ya wesị ka amala ife ndị mmadụ lụ
In fact, adị m ekwubu okwu before, mana nke a, enwere m ife m ga-ekwu. Amụrụ m mama sị na like ụdị mba nkọlụ this girl because na amụrụ m like ibu ewu mmadụ dakpolugo iwe bịa ka wee kwalụ. That is number one. Ọtụba gị ime onye si na ọ ga-anụ gị wee nye gị ọgwụ ṅụọ ihe anụ wee lisi gị isi gị obele ife ma isi ga-esolie iwe jesie wee bata yebekweli ya ụkwụ again. Ọtụba gị izizi ọpụọ, tụba gị ebu ọpụọ. Ihe a niile unu na-eme ngwarozi ka isi jide na-asị ya bịa ka ime ego m. Ọ sị na mgbe izizi afọ ka jidere nya bịa ka o mee gị, nya bịa ka o mee gị. Ịghọtago? O wee jụ wee nye gị ọgwụ. Ị marozi na mgbe ọbụla iji wee tụta ime na o nwere ife megide ka this guy nọ gị. Like, alalọmụla the first day m nụrụ this story, I couldn't sleep because amụrụ m 24 years, which means na ọ nụrụ di mgbe ọ ka dị very young. That's why ntakati ụta mbelu. Ịghọtago? Mana ihe nna ya udu biko mgbe unu ga-adị awalụ na nwayọ n'ihe ọ chọzikwanụ bụ solution. Kedu ka mmadụ ga-esi bụrụ mmadụ na-esi mmụọ mmụọ? O nwee ka ọ dị. Mana this guy mere ihe a niile this girl kọlụ mbụla eziokwu. Ọ mandnatala gị na mma. I'm telling you. Ụfọdụ ada ama mgbe ha ji eweta agbala ka onwe fa. Ọ bụrụ na this guy anụrụ this girl, ọ ga-atalili afụfụ ihe o mee. Keke ị ga-esi wee mee mmadụ ụdị ha ruo kịta akọbali akụkọ mma ngozi na ndị ya. Like, I don't understand. Gị nwa na-emekwa eme ibulu nnọọ ma ya ọka nwa bụ n'ọgọdụ nwa si atọzi, ọka ibo gị nwa si atọzi na ọtọbazia gị ilofuzie onwe gị na ere the flag ka o julu ebe niile, still you didn't see it. A na-asa gị isi. How? Kịta ọsịzịa na ọ bụrụ nya nwatụba gị. Kịta ọsịzịa na nke nwa mere. And this girl sị m na mgbe ụfọdụ ọchị ligolie because ọ chọrọ ịma ma idu save ma idugu save na mgbe ọbụla ibon gị goli ọligolu. Na ya nwere bịa na-aka deeti ọbụla ọ ligolie na-aja bie. Na fonu ya ji etepe ife niile fa na-ekwu sinsi afọ. Na ya na-apụta n'ụzọ bọsị agwali ya sị na ya nwekwe na evidence. Ndị ọkada ka ndị keke kwụsị ya na lia that phone gbanaga. Which means na this guy planned everything. Now na ike agwụghị ya. Osobekwa another lady. Who knows if ọ ga-eme that lady? Hi! This girl wee sị m na ife achọrọ ịma bụ onye je welu polisi kpolo this guy hapụzi aka fa kpebe regardless na ya nwere ego. Ka onye je tụọ anya na-alụ nsị maka na ya ma ndị na kịta na ya na-atazikwa onye ụta papi ya na-ebe ụmụnne ya na-ebe onye nya kọrọ na-asị ọ bụ ewu. Abịala nwa mmadụ emegbuolu m. O nwee ife a na-ewepụ n'anụ wele eli. Nke a dịzi too much. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this girl aka iji ma ife ọ ga-eme. Manya kwazalụ bụ aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.